trọfi mebe ọgọ nọ ga-amaka mma eji n'ibe ọnụ na-ekwusi n'ịma mmezi ọgọ ọzọ were ya n'iwe ọma Chineke mere onye ọzọ ịgụrụ ya n'iwe ọma iwe ọma n'oge elu gị aka ọ bụ na nne m ọfụma ka iji na-atachili m anya jechụba nke gị na-ada akwụ na laịn na-achụ ego were ya n'iwe ọma Chineke mere onye ọzọ ịgụrụ ya n'iwe ọma iwe ọma n'oge elu gị aka ịnụ na nna aga n'iru ị na-enwelu m anya ọkụ ezi nwanne m biko jee chụba nke gị o were ya n'iwe ọma Chineke mere onye ọzọ ịgụrụ ya n'iwe ọma iwe ọma n'oge elu gị aka ọkwa ịma na ụfọdụ na-eti igwe na-achara acha o wee mesie obi n'igwe wee gọzie ebe ahụ were ya n'iwe ọma Chineke mere onye ọzọ ịgụrụ ya n'iwe ọma iwe ọma n'oge elu gị aka na m ebula egwu m egwu Chukwu nyere m n'ụwa akala aka m na ọ bụ egwu ka eji malụ m n'ụwa niile nne m ugulu egwu nwa malaika wee bido egwu m bụ ọnataluchi egwu na-etinye n'ọbọje mgbe enwe ilo onye iwe na-ewe ọgbanye egwu ọsụma n'obi ga-adị ya mma maka na ibe egwu na-alụo n'ụwa n'eziokwu na ọkalịla akali maka na ibe onye egwu ọsụma bibi ya na hypertension na ndị oyibo kwulusi n'eziokwu music is life tinyelu ugo n'ọka igwe trọfi oju na-eme ọgọ n'ọka ndị omere ọgịrịgo ụfọdụ ubi obodo oyibo ndị na-akwụkwọ nwa eziokwu bụ akarịla akarị igwe trọfi n'ọka chefu ebuka chukelue igwe trọfi oju na-eme ọgọ n'ọka ndị omere ọgịrịgo ụfọdụ ubi obodo oyibo ndị na-akwụkwọ nwa eziokwu bụ akarịla akarị igwe trọfi n'ọka igwe trọfi n'ọka igwe trọfi n'ọka chukwu ebuka chukelue igwe trọfi n'ọka otu nne-eme ọgọ n'ọka igwe trọfi n'ọka otu obodo oyibo eme ọgọ igwe trọfi n'ọka oji moto eme ọgọ igwe trọfi n'ọka ọ ga-amụgo nwa ka nwa igwe trọfi n'ọka oge nwa na ụmụ anaga igwe trọfi n'ọka igwe trọfi n'ọka ịma n'ibe ahụ ibele ibe m igwe trọfi n'ọka meelu m n'obi ga-adị m mma igwe trọfi n'ọka igwe trọfi n'ọka igwe trọfi n'ọka ka nne m ụmụ anaga ka je zụta onye dị mma chifu ebuka chukelue igwe trọfi n'ọka oke nwa na ọ ga-amụgo nwa ka nwa igbo melerike nne n'ụwa aga m agụ one ghara one ndụ na akwụkwọ ọnwa n'eziokwu bụ akarịla akarị ọgị na-eme n'ụzụrụ ọrụ oju na-eme ọgọ igwe jisi ike ọrụ dị mma n'onwere ụgwọ igwe trọfi n'ọka
n'ọka oge ị na-eme n'ozuru ọrụ oju na-eme ọkọ igwe isi ike ọrụ dị mma n'onwere ụkọ igwe tọrọ ọfị n'ọka igwe trọfik ka ebilibe ndụ onye nwe ibe chi ga-abụ echi ga dị mma onye dị ndụ nwebe ahụle n'ụwa maka ọ ga mụrụ nwa ka nwa ọ ga-amụrụ nwa ka nwa ọ ga amụgo nwa ka nwa ọ ga-amụrụ nwa ka nwa Chifu Ebuka Chukelue ọ ga-amụrụ nwa ka nwa Chinyere na ụmụ anaga ọ ga-amụrụ nwa ka nwa igwe trọfik n'ọka ọ ga-amụrụ nwa ka nwa oju nne m ọgọ nwanne m ọ ga-amụrụ nwa ka nwa igwe trọfik n'ọka ọ ga-amụrụ nwa ka nwa ọ ga mụrụ nwa ka nwa ọ ga-amụrụ nwa ka nwa ọ ga amụgo nwa ka nwa ọ ga-amụrụ nwa ka nwa nwoke nwa na ụmụada gaghị ọ ga-amụrụ nwa ka nwa igwe trọfik n'ọka ọ ga-amụrụ nwa ka nwa eso mọgọ ọ ga-amụrụ nwa ka nwa ụmụ ọgọ n'ọka ọ ga-amụrụ nwa ka nwa ọ ga mụrụ nwa ka nwa ọ ga-amụrụ nwa ka ụna nwa bụ na ọ ga amụgo nwa ka nwa ọ ga-amụrụ nwa ka nwa ọ ga mụrụ okpotokpo nwa ọ ga-amụrụ nwa ka nwa igwe trọfik n'ọka ọ ga-amụrụ nwa ka nwa Chifu Ebuka Chukelue igwe trọfik n'ọka Ogbuefi Chinyere Ugo na ụmụanaga village ọka Chief Executive Officer Trophy Hill Pharmaceutical Company Limited Chief Executive Officer Trophy Luxurious Interior and House Decoration and Furnishing oju na-eme ọgọ n'ọka owe elulu n'elu na ngene onye achọ na mma kenela ya ezigbo nwunye gị fọ n'anya n'elu ụwa Mrs. Chidimma Chukelue Adasi Ọgụeje n'Enugu steeti osodi eme nwaanyị dị mma a wee na-ekerekwe ụmụaka Chineke ji wetu unu mma n'elu ụwa ka a sị ya Chukwu Chukelue Ifemelụ Mma Junior Ifenna Chukelue abụ nwa Echetenna Chibueze Chukelue Wealth iwesikwa ka nkeneli gị ezigbo nna gị fugo n'anya nke ukwuu a Chief Nwoye Chukelue Ogbuefi Emelụ Mma na ụmụanaga village ọka ọzọ akụdị na nwa na ọnaga ọzọ akụdị na nwa ya gazieli gị odogwu anyị na-ekedekwe nne mụlụ ọmụmụ ezinne na ị ga-adị ndụ ka nkacha isi awọ wee n'ebe nwaanyị batara n'elu ụwa nne mụlụ ọmụmụ o ji eri ọzọ akụdị na nwa Mrs. Caroline Ngozi Chukelue ọ ji oko isi ada na-eri akụ na bela anụna adụmụbele igwe trọfik wesịga keneli ezigbo nwanne ya nwoke Chukwuemeka Kingsley Chukelue More Health Pharmaceutical Company Abuja odogwu ya gazieli gị More Health odogwu na Abuja ndị ọma ọgwụ isi ka nke n'elu gị alụsị nke na onye achọna alụsị atụlụ ụbọchị abụọ o wee gbuo mbọsị nkwọ ịkọ ọgba n'ọka ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ odogwu nke na onye achọna alụsị nke na onye achọna nnekwu alụsị nyebe alụsị na gbọgbọ onye na-emegbu emegbu ngene na-ekwu olu ya ọnụ ya alụsị nke na onye achọna a na-atụ gị ka egbuo a na-emegide gị gbalị ijebu nke na onye achọna
achọna ilo nke na onye achọna anya bụ alụsị na bọkụ onye kwulu ọnụ gị alụsị nke na onye achọna ego ọgba n'ọka alụsị nke na onye achọna ọgba onye mgbe ndụ na-atọ ya ụtọ alụsị atụrụ ụgbọ egbe oge kwulu ọnụ go nwanne na nnala ibebe n'ike oge kwulu ọnụ gị alụsị nke na onye achọna m chịbụ nwanne ka Chukwu Emeka Mgbosi akaji ọbọ nke na onye achọna ezudo na bela ahụna nwanne ka Mgbosi ka nkene milaina ike Chukwu Ifejika iche na nke na onye achọna milaina na ụmụ bela kedu maka Emeka Omile ekwu eme dibịa nke na onye achọna Omile nwatakịrị Chukwu jasọ ndụ n'ọha kedu maka Obiọra Nwezi akaji ọbụ ogbugbe n'ụmụ ọgbụ anyị ike na ọgbụdo eze Obiọra Nwezi ka nke na-echipụta Chukwu Nwosu akaji ọbụ nke na-akụ onye m onye nwe ọka onye m onye nwe ọka too Chukwu Nwosu kedu maka ụzọ Chukwu mmụọ eze ngene n'ụmụ ụgbọ ọka aka ji ọbọ nke n'ụdọgụ alụsịbe nna m kedu maka Chisom Aṅụ n'obi ogbebi mgbe chi ji kwuo n'ọka dibịa ọbịaghị egwu mgbe o nwue alụsị ngene onye atụra alụsị ngene onye achọna ozili ozi n'ọtọlụ ka alụ ọlụ ya obuo aka ji ọbọ wee kpọọ ndị dibịa a wee gbaba aba kedu onye ọ ga-abụọ ndị dibịa gbasịla aba wee kwuo n'ọba Ebuka Chukelue Chief Ebuka Chukelue ọ ga ị na-eme n'ọka n'ozụlọ ọrụ nue ojimote m ọgọ n'ọka igwe trọfi obiko meelu m nke m maka na imeelu m n'eziokwu ịma n'obi ga-adị m mma igwe trọfi ana m ayọ ilotekwa aba mma n'ọka onye bụchi nwa aba mma nọmba 1 studio na Anambra zụta onye dị mma oju na-eme ọgọ biko jisi ike ọlụ dị mma na onwere ụgwọ igwe tụrụ ọfị n'ọka ụzọ gị na-arụ oju na-eme ọgọ biko jisi ike ọlụ dị mma na onwere ụgwọ igwe tụrụ ọfị n'ọka ọka mụrụ nwa ka nwa ọka mụgo nwa ka nwa igwe tụrụ ọfị n'ọka ọkwesị ka nke n'elu gị the royal prince the prince of Anedo Kingdom CEO Anedo Properties Anedo Exchange Anedo Supermarket yesoghị dị ka nwanne
ka nkene gị Prince of Anedo Kingdom igwe trophy n'ọka ọ bụ isi ka nkene elu gị onye ka Chukwu Okafọ onye bụrụ ego n'ụmụ ike ọka dịka ọ dị survivor Best of African Lodge CEO Samis Paku Trading na South Coalition survivor n'ọka osi je na-ebube survivor na nyije nkata wee bụlụ ego ọ ga-bụlụ ego ọyịma anyị wee na-ekerekwu Gerard Ikegbuo Kwami nwa Kwami na Turkey Kwami na Malaysia from Oji River Inyi Odogwu na Inyi Kwami nwa ya gazeli gị Yesha bullet nwa mmụọ Yesha bullet na Cambodia ọmụ kọfesọ bullet na ọganere gị mma ezigbo nwanne mkpuchi agụji egbe n'ọgbụgbọ ụmụnne na-agbapụla onwebe n'anya bullet na agụji egbe bullet na ọganere gị mma Yesha bullet na Cambodia ka mgbaba haleluya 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 na-abịa m ọzọ ajinusu nwosu igwe haleluya n'ọka igwe haleluya na Turkey igwe haleluya na Malaysia oyimelo Chukwu nwosu ụmụdị ọka ka isi eje n'ọka elu na Manila haleluya haleluya na-abịa m ọzọ kedu maka emeka anyị agọghị odogwu mmekọyo n'ọka mmekọyo onwe n'ugwu steeti obodo gbọgọ na nwudo oke nwa na n'ọgụ mmekọyo na Malaysia mmekọyo n'ọka dịrị gị mma ka mgbaba shawama dị laiti shawama dị laiti n'ọka shawama dị laiti n'Enugwu odogwu dị laiti Chibu Chidoka Uche Ozego gbani n'ugbo Ozego n'ụlọ kọfị Ozego na n'ugbo oyima Ozego worldwide ngwa benge n'onye achọna Ozego n'ọganiri gị mma anyị wee na-ekene Chukwu na Santo dị nwude isi na-awa agụwa n'Ọka Kingdom Nwotuba General from Umuike Village Ọka Personal Assistant Otifabuka Chikelu igwe trophy n'Ọka Nwotuba nwa kedu onye achọna ndị ọmanya gazi elu ụlọ Honorable Chisom Mamadi Mmelegeret n'Ọka Ogilisi n'Ụmụnze Sojugo nwanne former chairman Ezeoka Youth ọrụ dị mmadụ nwere ụkọ iwe onye be nke eji echeta ya nke onye balụ n'ọkọchị dịka ọganya n'udu mmiri Ogilisi n'Ụmụnze Mmelegeret n'Ọka anyị were ekelekwe Chief Azuka Nwakọ wee Chinemele Ọka n'ụmụ Enechi Village Ọka soja Chief Executive Officer Zubi Construction Limited from London Odogwu Azuka Nwakọ oke nwa n'ụmụ Enechi Village Ọka igwe trophy n'Ọka Ọka nwụrụ nwa ka mma anyị wee na-ekelekwe ọzọ Chief Obiọcha Ije ọzọ Ije n'Ụmụọgụ Village Ọka Ọcha Ije
n'ụka odogwu igwe trọfi nwanne m ọ ga-adịrị gị mma anyị wee na-ekerekwa Pastor Jude Nweze Ọgazoka na South Africa former Secretary General Ọka ADU Dobe Branch South Africa Patron ADU North and South Dobe South Africa Ezo Mogo Managing Director Nweze Global Pty Limited South Africa Marganaya worldwide from Igbo Ogige Village and Mikwoka Odogunyaga Seligi Mari na-eke nwanyị bọgwuo eze onye ma emeso ego mgbọlaja na amachala mgbọlaja na South Africa eze enyi na ị ga-adị eze enyi na ị ga-adịrị m odogwu na-eke nwanyị bọgwuo oge nwa n'iso bilio ọ ga-amụgo nwa ka nwa igwe tụrọfi n'ọka anyị wee na-ekerekwe eke mese mmadụ abụrụ Chukwu akwa bata nke izizi n'ibite ọka nwata anyị na chi edina mma na akwa bata vileji ibite ọka nwata anyị na chi edina mma kedu maka ezi nwanne gị ihe anyị eke emezie ọ ga-ele ibite ndị ọma n'ụmụdị aba vileji ibite ọka ọ ga-ele ibite Prince of Mamalike ekene odogwu ọ ga-ele ibite nwata anyị na chi edina mma ichobido n'uchi m ụkọ ichi ya n'ọka ichie na amụ mba yo oge nwa na bela nwena nwanne kaska na ụmụ bele n'ime chiwu ụkọ na ọ ga-adịrị unu mma ichi ya n'India ka mmanụ ekwubu na bọbụ deze ka nje zụta eze oyimo ekele arụ ise ọgazi nke dị ndụ n'ọka oge ọgazi ka ekwelu n'ọka ebe si junior na ọbụ deze mụbara ise n'ọka ọgazi ọka na ọga adịrị gị mma onye ọma ọgazi ọka ọka mụrụ nwa ka nwa Chifu Chukwu Ebuka Chukelue igwe tụrọfi n'ọka oju na-eme ọkọ ọka mụrụ nwa ka nwa ọka mụrụ nwa ka nwa anyị wee na-ekenekwe Chief Charles Amobi Okechukwu ololo ọsọ ibite ọka ebe ka odike one of ọmasị ọbala jak one of Igwariam ọfọdụ ndụ nwata n'isi agụ odu na ndị ibite ọka ololo odogwu ya gazeli gị ọka mụrụ nwa ka nwa Chifu Chukwu Ebuka Chukelue igwe tụrọfi n'ọka oju na-eme ọkọ onye moto eme ọkọ melu ụmụ nke m maka na onye si jide ego ji n'eziokwu nọ na-eme mma igwe tụrọfi jidekwe ka iji ejide ibe ndị mmadụ na-ekwu wee si ndị mma mmezi ọtọ ọzọ biko mele ọgọ gị gaba maka na gị na chi gị so ga-eje akala aka gị na ọbụ mma ị na-emelụ nwoke na-emelụ nwaanyị ị na-emelụ amadi na-emelụ ọgana ọ ga-amụgo nwa ka nwa